of people na-aga through a lot n'aka mmafa. Akụkọ nji maka ya wee bịa taa bụ maka nwa agbọghọbịa nọ n'Enugu a, mana ọ sị for some reason o si be nne ya wee gbaa ọsọ. Mpi ya anọzi, mpi ya anwụgo. And ihe mere o ji wee gbaa ọsọ a bụ na o nwetara enyi nwoke kafu ya n'anya karịa mmụ ya. Na nyanwa bụ ihe tọrọ ndị ọzọ. Na nyanwa nọlụ be mme ya or be mpi ya, as the case may be, otu anyị chọrọ isi etinye because all the man bụ all ha nwa nwe ụlọ. So mana mpa anọzi. O wee sị m kịta na ọ dị confused because na ihe ọ dị ọ just dị 24 years. Ọ dị 24 years. Ọ gbago so be mme ya. Nyanwa tọrọ ndị ọzọ. Ha dị 2. Ha dị 3. Nyanwa minus nyanwa onwe 2 siblings. So last born dị ebe 16 years. Now, o nwetaghị enyi nwoke. O si na be mme ya wee gbakwuru ya bụ nwoke maka why? Na mme ya ekweghị iziga ya school. Na ihe ọ na-eme bụ hawking. O yeche buns na o jere jee mụọ ka esi eme buns, eme cake, ụmụ ihe ndị a, mana due to na onwero machine o yeji wee na-eme the cake, ụmụ ife ndị a na-enid gasị for cake, ọ na-emezi sọsọ buns, donut. O gote nwa akwa, o nwere ike o mee egg roll wee kpọpụta. Maka na ndị nke ahụ enidro much stress, ịmago, o nidro oven, just groundnut oil na frying pan, you're good to go. Na ihe mme ya chọọ bụ ka ọ nọlụ ka naanị ya nọlụ, ọ ma nga school. Buns ahụ ọ na-eye ka o yegide. Even self ka erezukwu ego, okay, ka o rezi ego ka o bido a bigger shop. Mme ya si ya mba. The woman na-eti ya, which is not bad for onye bụ na ọ nọ under the parents. 2 square meal ka ọ na-eri. And 2 square meal ahụ bụkwa ụtụtụ nya daytime. Ụtụtụ gacha brunches, nke anyị na-akpọ brunch a na-eli between 12 and 1. Then mgbe o ji erizi nke abalị ihe dịka ebe 10, 11. Ụmụ nwanne ndị ọzọ richaa nri, nyanwa na onwe ya nọlụ chele ha lichichichi nri, o wee bịa lie nke. For some reason na mme ya decide na ọma na-enye ya nri n'oge. Every benefit, every love mmadụ na-enwe n'aka a mother, na nyanwa adịghị enweta ya. Why? Because mme ya decide ka ọ na-emesi ya omume dị anya. Na kịta anụ a na o nwete this young man na ọmaro in fact na ọmaro what to do. Because na nke nwoke na ha ekwuzi ihe ahụ mme ya dị enyi ya. Na nke nwoke na ha ekwuzi nyanwa ije gba jamb. Onene WAEC ọ gbaa jamb ka o bido school. Mana ajụjụ ọ na-ajụ kịta bụ na ọ chọrọ ịnọ na be nwoke mee all these things. And secondly, na otu anyị ma n'ụwa dị kịta, na o nwee ike ọ gụchaa anya bụ school, ọ bụrụ iwu na ọ ya anụ nke nwoke, o nwee ike o decide ya ka ọ hapụ ya. Na ọ bụrụ na now na ọ like ịma na o nwee something, o nwee ihe na-eme ndị na-aga school, ndị na-eme youth service. It's as if na ijeche school ma jee youth service, something na-ekopụ gị n'anya. Onye a sponsor gị, gịnị a na-emevu lovi tupu ị gaa anya bụ school ma ọ gaa youth service. Somehow ofu ihe na-eme. So ọ kọwalụ m ya. Mana na ụjọ na-atụ ya bụ ịnọ na nke nwoke anụ a gụọ ọha ka 4 years. Gaa the youth service, which is 5 years. Then again, na ọmarọ whether na ọ nọrọ na nke nwoke na-aga ya bụ school, na ihe a ga-eme ọ gadebe ya bụ school. So she has a lot of questions. In as much as na o nwetere ohere gba ọsọ na be mme ya, na ebe ọ nọ na love dịkwa ebe ọ nọ, but na ụjọ na-atụkwa ya, na ịha fears.
What if na nke nwoke a mepere ya door halfway ihe mekwan ọ sicha na that door bacha ya apụtazi ka ọ ga-esi wee pụta nke nwoke si ya in the future, in the next 5 years, in the next 4 years, ya biko nụọ ya ọ sị mba ka ọ ya adị then ya na onwe ya isi na be nna ya gbaa ọsọ n'ọlụbe nwoke and kịta Chukwu send gori onye ga-akwụnwuru ya school fees ọnya nachi ya azụ to the mother's house. What if na ọ nachi ebe mme ya ekwezikwanụ ka ọ gaa school from house ka ọ ga-esi eme because otu o si wee fụ mme ya ọ bụrụ na ego ya eji nne waye ka adịrọ mme ya wee onye ọrụ oyibo ọ bụrụ na ego ya eji onene waye ka adịrọ ọ bụrụ na ego ya eji wee gaa school adịrọ na nyanwa na-elekwu bonds no o sevutego ego mana mme ya ekwero ka ọ gaa school for some reason. Mme ekwero ka ọ gaa school mme ekwere ya ka o mee ka imago ka ọ continue higher education or even ka o expand ya her business. So esi m biko ka anyị nyere ya aka na nne amaka mana ọ mara na nne nke ya ọ jọrọ njọ ka ọ ma mma na otu a ka ndị nne ndị ọzọ si eme na ihe o kwesịrị ịbụ ọnya ka nọrụ na nke be nwoke na-esi aga skuul ka ọnya gwa nke nwoke na otu anụ ọ bụ na o nwetago sponsor nya ọ nachi ebe mpịa na mmụnya ga-ekwe ka o si na nke ya na-aga skuul so that in the future ka ọ maa na ọ bụ na ihe awa ọkọrọ between ya na nke nwoke na ịmago na ọma njie nnukwu ụgwọ so onye bụ na mmadụ tinyego under his roof na-efeed gị na house gị okay ọ na house gị na-efeed gị na-akwụ gị school fees probably onwe ka isi wee chọọ pant ma ọ bra or ịmago some other small small things nwaanyị na-enid nke nwoke provide ya gide na at the end of the day onwezie ka ihe si wee ịma chawapụtazie onwezie ka isi wee fụ onye ifili na gịnị ya dị compatible na onye gịnị ya ọ ka alụ mma isizi aka ịhapụ nke nwoke o nwere ka ọ ya adị so ajụjụ ọ na-ajụ na in this situation kedu ife ọ ga-eme kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 kedu ndụmọdụ ị na-enye ya bụ nwatakịrị nwanyị 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Hello. Good evening. Keke ime. Adị m mma. Ka afọ gị na ebe isi akpọ m. Kene nnọọ. Yes, so we thank God. Daalụ. 26. Also, nke ọdọ nyanwa bụ the first issue, yes. Nke ọtọ direct the 23. Then onye nke ọzọ the 16 last born. Yes, ndị ọzọ ka na-aga primary school. Yes. Yes, mpi aka dị ndụ. Ọ ya ọpụta. Na ọ bụkwa mme ya.
Mm. Mm. Yes. Yes. Mm-hmm. Agbachago jam this year nke next year. So na-eje according to who na-eje lesson now. Mm-hmm. It's again 2 months. Mm. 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 Mm-hmm. Eziokwu. Mm. Mm-hmm. Mm. Yes. Mm. That,
Mm. Na ọ bụrụkwa mme ya. Daalụ. Daalụ so. All right, yes, and I think that the first because normally more I'm the thing I draw from ya no me. In fact, us no me because nya wana amakwan. So mo no wem no wem I man enwe wicked mothers. Yes. Enwe nnebu na ha gbachala ajọ like this ị na-wonder. Amarọ m na ọ na fa amarọ na fa na-agba ajọ ka ọ na ọ dịfa n'ọbara. Hello. Good evening. Ke ka ime? Ọrụ dị oyi. Ka afa gị na ebe isi akpọ m? No. No. Gaa n'iru. Mm. Daalụ. Daalụ. Daalụ so. Yes, mmadụ ịnọkwa on her own adịrọkwa n'izu. Sọsọ ka ije rent ya single room 500k ya apụgodo gị n'akpa. Onye na-eye bonds ọ na-eyi ego na-eyete 500 ịhụ iyete 500 ego bonds iwe yete n'ego iwe nkwa ego ya bụ at least ijegoro ihe ị ga-eji wee yekwe ya bụ bonds. So living alone and finding your feet adịrịzi isi ka ije chọọ roommate ka ị ka ya kwụkwa half payment ụnọ. And onwe ike ọ bụ na ịchọta a wicked person afa gị bụ sorry. So mgbe ọ gwa m okwu a dị dicey because mahasị were ego save te jee chọrọ ụlọ it's not ọ bụrụ a good advice for somebody chọọ ibido business. I mean Enugu a single room bụ room toilet na bathroom ya dị n'ili na-share with people. By the time I add the agent fee na ndị ọzọ inwe ike na-akwụ 150 or 200,000 naira ebe and depending on the location. So amara m ego no save tala ihe ahụ ọ ga-eji wee jeje chọba ụlọ billion ha own ọ dịrị easy honestly. Amara m why a mother ga-eji wee dị so wicked to the point na nwa ịmụrụ amụ n'afọ gba ọsọ biya ya na-agụ ya. O ike ọ na-abata n'ụlọ otu obi a na-amapụ oteta ụlọ ụtụ ọ dị ka ọnya bụ ụlọ oteta ha. Ọ dị very appalling.
Hello? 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 Alright, jisike ka ịkpọghachi m azụ. Daalụ sọ. Daalụ. Hello? Ka ime? Daalụ. Ee, omife nke bụ eziokwu nnọọ. Nnọọ. Welite ọnụ gị ka anyị nwee ike na-anụ ị na-ekwu. Welite ọnụ gị. Yes. Hmm. Hmm. Mm-hmm. Hmm. But ọ ka ya nọ mana anya ka nọ lubie. Mm. Daalụ sọ. Daalụ. Alright, si ọ na-achọ ịkọwa ka nwaanyị jiri n'oge nnọọ set ya pace, set ya boundaries, ka nke nwoke marụkwa na aka ọbụla ọ na-enyere ya n'ọkwa maka na ọ bụ ezigbo mmadụ, ọ bụrụ na enwere any what how do I, anything attached to it,
onwerokwa onye ji ibi ụgwọ. Yes, you were a good person. Chukwu decide go use gị for my future, but then eji ngị ụgwọ. Ọ bụrụ nye gị nke a iwere gị nke ọzọ nye m mba. It's a good idea, mana ọ bụrụ na nke nwoke bụ n'ezigbo mmadụ to that extent. Maka a lot of a lot of ezigbo mmadụ, mana one ka fa dị. One ka fa dị. Hello. Ke ka ime? Uhuruchi ọma. Nnọọ. Yes. My brother, Obum, Ekenechukwu, and Ekenesi, and the Bolapo. And teaching us all, to start with, the girl you couldn't have the guy. Not try one, you know, the guy. After again, but the key Ubuntu. First, take here. After policy, they take a place of man. Tontana, oh, every Tontana, the investigation of man, thoroughly one. But this woman on Namoro, for 9 months. Nah, this girl kapekwanụ mpe. Kedu ụdị task unu na-enye nwatakịrị mmadụ nka? Ọkwasọ 26 ka ọ dị. 26 gị na-adị sọsọ, ọ bụ ya nọ na Awụsa, ọ bụ ya nọ na Aya mba nọ ma ndị ọcha kwa ị ka na-ese ọgbụ ya. Onye dị 26 years n'obodo ndị ọcha enwego moto rụọ ụlọ ma na-amọgeji house. Zụkwa n'ike, zuo n'ike. Really? But I don't think the reason why I get you now as on doors of Papa there why. Papa fetch yeah. Ike gwụkwa my brother. Ike gwụkwalụ. For another year. But on as when you go. Papa to you go. I think teacher as we came back line. But all Kogologia. Open okay mume. Jamie did woman. See, I can hear boy you where I am here. The way come go to take open email with the open email will be up. I saw a proper guy that over now. Then again, can walk it. If ya follow so go, you go watch out. You go watch out. Camerenka. What's to Opalo about to ski? That's all my concern. Wow. Okay. No looking problem, yeah, because I'm sure I get a Gogolia. I call you. The way is it here. The buy a bank, hotel or what you're to what's on the better one here? Go man at school. Not anything. But that just just lecturer, teacher, there's your enemy. Open the out to go on that him. The what I get Sonia, I'm not to down. The guy open all the two before pay on the local to go to people, family friends. And I brought on game. Just get made that say, on the school, to be in the career person who can have one year to go, said to your duty. You might go on in local case, you couldn't one down where you can't afford that. What I didn't they get? Yes. Okay, before you go war school, we'll never get because we go reach now. Or what can teams are done on what's out of what I allow. So we go that get job before we do responsible. Until again, if you couldn't have it go. Open at the boy to like a film in case a man chinchim and other things. It can start from another place. I'm not able to go on our neighborhood. That's all for open our baba. They will go on neighborhood now. Open all kind on the after investigation after the audio time mayor said to the rebellion. The behind the way and the born that way. That what can hear any way. I don't know. Mommy, you got me for it. It took a lot. Pico Korean belly, get a person with Yawa. Only your John belly. On a gas we get in our like her. What a name. Dear Miller, your email your daughter. In our copy, gas school. You may book us the gas school. Equal when you know when you commit. Only your melody. On my Joto.
ọsọ olu mmiri okwu ga-esi mme n'ọnụ wee pụta sa wee sị imere ihe dị ụta na mpa gị mere ncha ọkwa nwa ọ na imere ncha ịmago odusens gị ga-esi n'ọnụ dị woman pụta enwere mmadụ ka esi wee kpọọ onye ugwu ụwa ege nye dịkwara na bed boy ndị kwụsịrị ike edịkwara na bed boy tinye na aga skuul ịga kọnskuulu ịgakwa ọzọ ọnọda skuulu ihe ga-esokwa ege mbụ 9 months mpachi na-etikwe na mkpu mgbachi ọzọgodo onye akpọrọ pastọ pasịtọwa ndị pasịtọ anyị na-enwekọta ọzọkwa ya akpọrọ pasịtọwa ka ha nọkwa na ihe si dị na-aga skuul na ọ na-azụ m na sekọnd mba echekwenye so ka ihe na advice onye na-achị ebe mmịa jụọ mmịa mma kedu ihe mmeri gị ọmịa ka ọ bụ mma kedu ihe mmeri gị ọmasị ya mma ka ihe mere mgbe ị nwere mma gbukie ya isi ọ bụ na oturu na blọd ya mana ọ bụrụ ọbụrụ blọd ya human ga-afụ ịdị afụ dị reaction ọ ga-enye okwu ọbụla ọgwụ ọzọ ka ọ ga-eweta nsịrị anyị n'obi dekwe nne ya kwara ya na ọnya bịa anyị wee ma gaghị wetiriti ya ya bịa chọrọ bụ nye gị na bed bọ ibe chinyere aka ọ mụrụ ya kachara ya ọ mụrụ odo sins niile ya ga-ebido nde bikwe ọ nwee ike irezi ego ogedo ezu onwe ya na skuul ya bịa nchọrọ ịgwa gị ego nye gị bed bọ maka 9 months ka ndị ọzọ bata daalụ sọ daalụ all right 07060485853 my phone is 0915-570-8347. Hello. Good evening. Kime? No. So, yes, all the close to Equilobia. So, okay. So, yes. ekwunyere m nke na ọ bụrụ ya ma ya na-akọlite omume ọ na-emeso nwaanyị ahụ kọrọ gị akọ na ibe akwa o nwere ọmụrụ ebe nwaanyị ahụ nke nke mere na baị ka ndị agwa gị ya o nwoke esi na problem ka m gwara gị ka ọ dị daalụ sọ daalụ. And talking about onwe ihe a child ga-eme nne obakwa onwe somebody amara mmadụ one for that, and that reminds me kedu ihe your child ga-emegide gị ruo to the point ịsụ ya mma. I'm telling you, nwere cult ga-support gị, you're not a good leader and a good adult. Kedu ihe nwa gị ga-emegide gị itibigide ihe nke ya as na ọ na-eti ya steady. In fact, na the woman na-eji frustration eti the child eweta mma a na-eji this woman ọsịsị happy akwa like andọ ndị Igbo bai ihe ọ na-aga na social media now a mother wetara mma na-asụ nwa ya na ama m ihe mere ojiri ọsụsụ ya mma ahụ ike amara m na ọ na dị mma enweghị ọnụ ka ọ just were ya na-etesịrị ọnụ na-arụ the child aghọtara m ka these things wee afọrọ m mma ahụ ọfụma mana for some reason nwa gị na-akpọsi gị iwe ịdị angry with that child mana the best option bụ gịnị why not idunalụ otu a gịnị ya bikita na ọ bụ na o nwere your grandmother
or just find a way when the na-afụ maka ụmụaka a report ya to the people. Everything will be organization in Nigeria now. They will discipline the child. Ọ bụrụ na nwa gị na-enye gị nsogbu, ọ bụrụ na nwa gị karịzie gị, ọ bụrụ nke iji igbukwe na area ijenga, nobody sent you except na the thing erughọ police or na orughọ court. Kịta anụ a napụ the woman all her 3 kids. Ama m ego na-eji beluo the woman. Ebelu ya mama mfụzi ụmụaka ya anya. I etinye ya rehabilitation center first because a na-ewe as onye isi adọrọ mma, a crazy person. So yes, ama m na enwe kids are annoying, but I'm telling you, ọkwa mkpụrụ ịkụ. A na-awụ mgbe niile na-ekwu ya ebe a bidonu n'oge. O nwee eji nwa ahụ ga-eru, ima mmenwuzi anything. O nwere a mother bido tiwe nwe ya at childbirth. Nwatakịrị taa ga-arụ ụdị ihe a ga-ama gị with pampers ahụ yi n'ike, but you go feel am. So nwa gị na-ama gị aka na-eme gị ahụ anya mmiri, ọ kụrụ karịa onye kụrụ ya, ma na problem dị. So aghọtara m ihe melu a mother ga-eji wee megide to the point nwa ya agba ọsọ. O nwee bụ na nwa gị gbapụ na ị na-eti ya ihe, mechara na cheta mana nke bụ na ọ pazila akpịa isi eju gị kama ihe egbuo because one day that child might wake up and kill you. Whether na gị mụrụ ya ma na ọ bụrụ gị mụrụ ya, you have what you owe that child erika, including sanity. As an adult, you owe your child sanity. Because one thing with ụmụaka bụ na ha dịrọ ka adult, and which a lot of adults amarọ ya control their emotion. Onye mere ifu nwoke nwaanyị ya ga-akpasu ewe kpam otu gị ya ihe ka onye ama control nwo how he feels. Okenye adịghị control nwụdị how they feel. Ọfọzie nwatakịrị na onwere ihe ọma, ndụ ka na-eme ya, ndụ ya, life ya ka na-adị ya hot, ife niile ka na-adị ya ọkụ. At age 26 ha nọ na fast lane. At age 26 onye brain ya kpakọrọ ọnụ mana o nwere some certain things he need to stop them from shining or to stop them from reaching their goals. For ndị bụ na ha nwee goals, ndị set go their goals. So at this point, this child ịgba ọsọ, in fact, ọ kakwala nya nwa na mmụ ya mma because ihe ka ọ ga-awapụta one day asị gị na ndị a nọkwa nọ na mmụ ya na-abago ịmago ka ụmụaka si emenụ na okenye ga na-abanụ mba na nwatakịrị. Ị yara ama na nwatakịrị ya gba mmụ ya nkịtị na-ebu ya n'obi na-eche mbọsị Chukwu ya emetụ mmụ ya aka n'obi ka o chegharịa. Whether it's ihe na-ekwu na ọnya mụrụ the child ọ na ọ bụrụ ya mụrụ ya, I don't care. So long as now one under your custody, you owe that child love, comfort, and sanity. You owe that child love, care, and sanity. So long as that child is your child, so long as now the person under your roof, so long as nongi na akote enia. So a child save the ego kwesị pụta ọsị mmịa. Please, mommy, save the 200,000. Can we bido afia cake ma afia buns ma machine ma nka. Ọ bụ na ị nwekwu akwego machine on ihe ọ bụ 500,000 mana eji m 200 mezuoru n'ume. Ịma nweta nwụdị ego a n'iru ya ọmọ maka na ịma na mma gị ga-esi izi dị ego join. So what kind of a mother, what kind of a guardian be ife ka iwegodi ya no a guide na ọbụrụ dị a mother. You kwesịrị ịdịgodo happy na in this hard period, this period ihe niile siri ike. Na nwa gị saved 200k. Haba. Even 50,000 save. Onye melipụta echi niile efu. Like onye nke mmụ ya na-asụ ya mma now. Echi na-asị na o gbuo mmadụ. Ọ bụ na mmadụ esete that in na video, tag ya the right people to that video.
because na-ejikọtago ha inwekwa ike ijekwa ka ije gbaa ọgụ asụrụkwu asụ gị gị nwa na-asụ mma ya survive ya gị nwa jere igba ọgụ sef asụnyere gị mma sụkọdo gị n'ime ya ụdị ihe a emechacha nwatakịrị echi na ifu na okidnapụ mmadụ gbuo mmadụ ị na wonder why how meanwhile o nwekwa younger ones watching akwa anyị kwuru maka nwatakịrị jere ifu friends ya yesterday ụmụaka 17 20 21 years gbuo ya gbufuo ya ejide ha mana onye nwụrụ anwụgo nke ahụ agago so whether na ọ bụ mmụọ nọ n'ọbụrụ mmụọ needed iji ese anything an adult anybody be under his or her roof love care and sanity simple and comfort mean kwa a good sleeping place 3 square meal good environment ihe ngwa ya rent ụlọ dowe ụmụaka edozizie ya ọfụma because na otu ishuele ya bed ka onye batara abata ga-esi wee bịa fụrụ ma a na-edina na bed a na ọ ya sa ka a na-edozi ya tupu edinalụ n'elu ya so bikonu because at this point a child dị like that ụdị ndị a na-aba cult echi ụdị ndị a ka ọ ya wee fụcha aha echi niile ha na-eme ofu onye akpọrọfa durufa jee Ghana ma ọ durufa jee Tanzania somewhere ha na-agba akwụna why because mmadụ nyetu ha a little bit of love and freedom so anyị ga na-echeki maka ụmụaka they pick up and ha na-epik mgbe ha dị small ọ bụrụ mgbe ha tonitechego onye dị 26 years onwezi ihe na-amụziri ọ na-aba nyanwa na onwe bụ ihe ya na-agwazi onwe ya ihe ọ ga na-amụta then nke ọ mụta o sivuo ya malụ nke bụ nke ezigbo ya na nke bụ ajị ya otu a ka ọ na-adị some of them don't even know the difference between ihe dị good na ihe dị bad because a parents have decided not to differentiate the two. A parent decided know that na nwatakịrị ya na ọ ya atakonati ọ ga-atakọta ya akụ that means life go hard for am ịtakọta akụ bụ ife life go hard for am ọ ya omean amarọ m why but unfortunately that's the world anyị nọ near. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 Adaonya mere echi niile ifu siblings fighting ị na-wonder why because parents nwere onye nke fa show love onwe onye ndị nke fa na-emegbu onwe ndị nke awọtara na nkụ onwe ndị nke achịrị achị na hospital kasala bịa na bọs in a home ọ dịka hello all right jisike kikpọghachi m azụ 07060485853 ma kpọọ na 09155708347 and yes for ndị na-ajụ m ese malaika ọkwụ nụrụ onu malaika yesterday ejegokwe nje kpọnata ya hụ akpọsịkasị m Helena Chinazọ ịma na iji ga-ese malaika ọ na-chietego azụ thank God thank you ọrụ mgbe ọ nọrọ ya na-enye m nsogbu well thank God thank God ọ bịa yesterday so in case ọ bụ n'ime isi malaika stay back today for comfort zone because ọ nọ ya readily available for you people ịghọtago alright so 07060485853 ma kpọọ na 09155708347 and yes for ndị na-asị na nye ebina na nke nwoke I support it because ọ ka dị 26 years I believe n'otu ọ dị single ọ bụrụ ndị early marriage onye abụrụ onye early marriage ọ bụrụ ndị onwe ndị bụ naturally ọzọ ha na-atọ ọnụ 1920 mmadụ abịagokwa wefe ọnụ don't mind me na m na-ekwu ikwu ọnụ but ịmago no joke but then abịagokwa wefe ọnụ ịghọtago yes and amarụkwa m na onwe ndị bịa because ụdị mmadụ mmụ ya okwu ike sef dibịa kwuo onwe ike isi ha mba amarọ m ihe o ji nwatakịrị nwaanyị eme amarọ m ihe ndị mmadụ ji wickedness eme amarọ m ka o si adị nugo ego to our pocket amarọ m but is well hello
Kekime. Yeah. Keside on Anambra. Keside on Nnewi. Isi ịmazi ogbe ebe ibi ma ogbe ebe ị na-akpọ m. Ee. Nsogbu dịkwa. All right. What nata radio gị o? Mhm. Ike gwụ. Onye mụrụ nwa for 9 months buta ya mụọ ya ị na-amụta etu like na ọ bụ mmebi meji I don't understand so ọ bụrụ show the love kịta nwa doesn't be show the love ọbụrụ bifo ọ gaghị show the love Mbanụ mgbe ahụ o wee bịa weli iru oche asị nne zụrụ nwa ịma na ọbịbịa na-eme mgbe mmadụ nọrụ tikịta asị gị na achọghị mma ya na be ya asị gị na ọ bụ weekend na ọ bụ weekend yes. So, I know some suggest all the man. But also what end of now got to go in. I'm a human life more to change. Because I won't know that no so good so good. The one right sit now a church like this. I don't know to support one this one that get it when I can work it. Yes, after 3 months, I feel no another. And I feel my do to time days I'm a church. The boy demand to shake your test out. I'm going over. How will go pa? Oh, so you know, going to mess and on the party. Man, I brought choice that I down. So, who was supposed to buy the game in your time? Yes. That's going to man here to test on every care. Everyone care when I call. Even in the on a year at the fact of it. I will stay to the now. On a way of last. So, everyone will go step to the edge that you want to. Just so you're going to meddle with as of now. I want to wear. I want to ask from them my other matter. You stood and no, is that any good? Should I take money or Jama? I want to know what I know state now. So, when I that person, them the year book, Yaku wrote down. Siana, I am a meeting, we'll tell you about the meeting. Mommy and Amy, what features, not the man, Choresia, whether I know because she healed. Yes. Amen. Dalo so. All right, there. Bye. Okay, so I need a recoritago nya find their means. Any means necessary. Eyotago isi na nke imago isi na nke nwoke wee pụọ. Maka why? Maka na ọ dị very important ka hapụ ebe na akọwala esi na ịkọ ụta kọwa ihe ọzọ. Hello. Good evening. Ke ime? Cecilia, no. Ki join la na YouTube. Ah, okay. So hancha bụ ofu nsogbu adịrọ. Sometimes I don't know what's wrong with them or what. Even sometimes some parents, especially mothers, now this part, not much the timetable for their daughter. Like how calculate now by this age you supposed to be in your grandchildren. By this age you supposed to be in by this that kind of my own handing the work and I'm actually now this make them the way go cat and so parents they push your children to do things figure out and I remember what I don't even know what unless even if nobody from mother I will go what I mean the woman the mama not so I'm not saying no maybe nobody the only push to the girl out of man. Yes, my advice to the girl, thank God she has the handwork. You're definitely with any man. Because pressure can push. Even some of these people on a breaker, then all this is what you have again for their body and all that. Oh, the pressure they push it up with every year, but it's not the best way. So I'm advising her not to live with the man.
if the man wants to achieve that, fine, you can achieve that. And when there's some job like name accommodation, because one, it's not a good plan can't on up. Because sometimes you hear that was like you'll be forced to do some things if you're not careful, if you're at the wrong side. But by God's grace, like you pray, prayerfully make your food. And when you're not in level of going to support somebody, you and your parents has money, they must support you with you know, with that kind of managing. But I'm telling her to go and they can manage. Also, like a bakery, but all the experience, how they will know all of it. And in bakery, some bakery, how they will shift. You can walk and you don't have a accommodation. Yes, most of bakery, well, this is good one. They want accommodation. Then, in what year? You can have the part-time program to help yourself. That's the guy because all they are not to matter. The mother wants to spoil her, but let her not allow it. Let her not give it. Now make it now based on that normal, you can get and work and start helping herself. Because because a lot of regret. And then when you continue all that service, not all those things, no, they take in that 4 years, add it to her age. Or maybe 5 years, add it to her age, will be about 30 then. And when you can attempt the man will come and like and you know what yeah, so many things will change. It's true. And the thing to do with the man is like giving yourself freely. Give a before you know it, something might happen. So because let her make move and look for a better way to help herself. And when they were on neck, you know, and we can say, because when they were opportunity to have parents, they have parents here to let them survive. Or there is anywhere, but let her not focus. You know, then parents, mother, etc. It does my father. You can be make and job. Obogi and no one go do Obogi and no one go get what that. And when you get your man, all that no to go na by her age. Oh, you got them where has to wait the hour need. I'm not going to that kind of comment. They will go parents more than some problem like that. At your age, I'm not going to get you know. So please let her not lose focus. Let her not live with the man. Then make him move and look for where she has friends and she has to be wise because anyway, if you're not holding yourself, you can make him what to do. Enter bad guy. Please, let's not push our children to do terrible things that will lead to regret. That is my advice. Thank you very much. Dalo so. Dalo. It's a pity. Iwatago is a very big pity. But God day. And Chineke ga-anọnyekwalu n'ụmụ ya because as the child self na inwekwa ndidi. O nwere ụmụaka ọ ga-abụ by now iwe anya na-akọzi akụkọ wụ ụmụaka one asị ya na ọ try. I'm telling you, that girl the very disciplined herself at 26 akọba akụkọ na isi nwere ike isi tutu ime ma weta embarrassment to your family or i just na-eyelo onwe gị bọns gị jeje mma gị na-eme gị ya for how long na mpịa nwụ 4 years ago na the thing bidoro almost 1 year after mpịa nwụ. So I just do not understand. Ominu no mpia be fed this woman from manifesting her wickedness on the girl. Kono frustration of the death of the husband. Makamoromo nke obu abu. Hello. Good evening. Kekime. Dalo so. Cecilia. Ganiru. Augustine, can you say a bomb? No, so. Dalo. Yes.
from more than an assistant, then eager to work out with plan. What I also did over too much Amaka Alpha, what is that? So by the jump, but I would say a result of our bio. Okay, so only thought call I didn't have our Sarayaga, one work out where I managed that time. So that when the one where doing every man, still going where I got it. So that at the end, the only for them to buy a guy, but they go to of course, about carrying the very good. Level is the one I feel like going again. Before, I got my half of it, but let's see a better stuff. I pray for your work. I did in bed. I'm not sure it's I think I'm in there. So, what do you not be a very young woman? Yeah, it's very a plan. I pick up. It's 15 years. I don't get that time. I support myself. I support me. So, so you have to go make there. Stand there. So, I'm the reason why they first. All right. So, Mm. but when I say that, open in a room, my pastor, they get this for Papa Lemon. They don't make the happy. Daalụ. Alright, time anyị na-emezikwa rapụ onye jekwe Cecilia daalụ afọ nge fugo nke kịta na YouTube obi m agbadatago ka mma na ịka so n'ife a na-eme. Hello, ka ime mgbede ọma nke na-eme no yes so I kene Chukwu daalụ dide olimbo ekesi nnọkwa ya ha nọchie okay daalụ daalụ. All right, thank you. And of course, ihe niile unu kwuru tata alo niile anyị tụnyechalụ. Yes, ọ na-ege ntị. She's listening. And anyị enwerozi any reason not to listen to Volta FM maka anyị nọkwuzi online, anyị na-stream live na Radio Garden. So in case ọ bụ na ebe obodo ọbụla ị nọ, obodo ọbụla ọ sụkwa gị nọlụ, anyị nọ die. Yotago, the only thing you need to email just to download the app. You download the app utilo. You know get ntị dizi nnọọ ka ndị nọkwa na befa ege radio. So na sinu daalụ na sinu ndeje etu ọbụla o si na-adị. Thank you for your contribution. One thing I'm taking home and mma n'ọnụ bụ gịnị na unu si anya si ebe a mpụtaba. Ya bido kịta make be plans. Ọ bụrụ squatting ya chọọ ebe ọ ga-squat ọ bụ na o nwere another relation. She must not, in fact, you must not be in Enugu. You must not be in Enugu. Like this now, ọkapụ maka ịpụọ na your comfort zone. Ị nwere ike ịkadị make ya in life. So nwa ebe ọzọ ịma nwaanyị ibe gị. Maka ọ bụ ọkwa ịpụọ isi n'aka nwoke banyezie n'aka nwoke ọzọ. Ọ bụ na o nwere ebe ọzọ ihe nọ nwaanyị gị na nwaanyị ga-ebinwu at least with otu isi ahọsụ asịgo gị chọta bakery ebe ị ga-arụ ọrụ. Ọ bụrụ na ị nwere somebody n'Enugu, ị nwere relation n'Enugu, chọọ somewhere ebe ị ga-anọ ị nọrọ ebe ahụ ị na-arụta ọrụ ka na-esave kwa ego. Ọ dịrị ize expenses kalizi income, but you need the discipline about imagon. Be very disciplined about spending. So anyị ga-eje obere musical break nnachieta azụ.
ịmago anyị akpakwa nkata dịka otu o si adị, anyị apịachie maka time na-emezikwa rapụ mgbe ọ na anyị ji abatazie anyị amalụ what next to do, but for now ka anyị kpochara obere egwu na anachite azụ. Ndewo. Thank you so much, Cecilia. Thank you. If you have money, yeah, time na money, do better thing. Money no dey work for. Do better thing, money go come. Pam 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 pam. Time na money, time na money, time. No gossip, gossip. Money no dey fall from heaven. Na true word that they tell you so, Oriando. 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 Mm-hmm. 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 Do better thing, money to do with money, yeah. Time no money, oh. Time na money, yes. So time mmadụ ga-eji kpakọ isi ọnụ chere nnọọ ka ọ ga-esi wee kpata akụ. Go see from this level of poverty move to at least a certain level of richness. Mmadụ anọrụ na-akpagbu gị. So ị na-eche ka ị ga-esi gaa n'iru, ị na-eche ka ị ga-esi wee a lot of reasons, ihe ụmụ ihe na-ehinda mmadụ from progressing. Ọ bụ na onye a bụ onye enweghị moral kịta, o nwere ike ọ bifo ịmara ọ dị depressed, asị na mmadụ nwụrụ poison mana mmadụ ha ngiri onwe. Ọ bụ na o jekọtara ihe ọ na-agba daba n'aka kidnapper, ọ bụrụ gịnị? Maybe na ọnwụ the boy ya akalụ m, ọnwụ the girl ya akalụ m mmịa ahụ. Ọ ya karịa mma rather
Probably, who knows? Because onye na-eme otu amarọ m ihe ọ na-eche wee na-eme omume ọ na-eme. But Chineke na ga-emela anyị ebere. Chukwu ga-emela anyị ebere. Ka m jee na Facebook ka m wechalụ our questions, or rather our contribution, maka ọ dị oke mkpa. My last call for the day. Hello. Good evening. Ka ime? Gaa n'iru na inwe one omeife nke bụ eziokwu nnọọ. Mm-hmm. Mm. Ọkwa dị izu ya n'akwụkwọ. Anyị amabedị na enweta a miracle worker or a destiny helper na oye ekwepụ ya ịga school, mana the woman ekweghị iwepụta ego akwụkwọ the girl from akpa ya. Ọmahọ ọnya ka o ji esi ka ọnya nọrọ ebe ọ nọ ka ọnya nachie ebe mmụ ya, na ụjọ na-atụ ya na o nwee ka ọ nachie na ọma nkwụ ya ịgakwa anya bụ akwụkwọ. Mm. Mm. Time ga-agafegokwanụ. Mm. Gaa. Daalụ sọ daalụ, I have to cut you off. Time already go over. Amami, I just can you get a chance 1 minute, but I get your point. So Adim sure no no get you people's point. Mas you know daalụ. I need me take hail my message on Facebook. Okay.
All right, na Facebook. I'm also Francis Princefield Namanisim from Amagunze in Enugu State. Good evening, Auntie Chinazuba. Keep up the good work. Dalu. Onyejekwa Cecilia, I agree to you all, but for my idea, the mother of the lady is not acting well towards her. Also, her idea of going to live with a man is wrong. This is just like giving herself really to the man. It's actually risky. My advice to her is to look for a job that has accommodation like bakeries. She can also run a part-time program because such jobs has shifts. Even if that man want to help her, let her not live with him. All right, daalụ so Utuma Matthias Osondo ehihie ọma nwaada Chinazọ kedu ka ị mere adị m mma daalụ so jisi ike daalụ Purity Bebe daalụ Onyejekwa Cecilia daalụ no sorry mere take more messages at this point na si unu daalụ ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM Onyejekwa Cecilia daalụ afọ gị na Facebook fụ gị na YouTube fụkwa gị na our landline daalụnụ ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ ndewo bye